Ọchọrọ enyi nwa nwunye ya amụma Jerry Dickness Caroline Ngozika Ụzọchukwu nwanyị aka ọkwa Paul Obiora mụchara nwata o sikwara ike isi gị baịbaya mana nwezi uru ọbụ ọkwụsị ọgwụ ife o kwuru ka ya ebe nwanyị Obiọma ọchị ọzọ dị na nwanyị it's hard to say goodbye, Mom. But don't forget this, Mom. We love you and we love you forever. Mana nụrụ ọkụ ọbụrụ ụtalị abịa m na nne m n'abalị n'akụkọ mụ na onye ya akọbazi onachi ewere egide jee n'anya Kosi adi onu amedi malili enyi waya na mmụọ ọkwadi malili ọtẹnu maula manu mawu na nlo wasi nema na yeyi ọkwadi malili mọmọrọ na kosi adi ori lori ya ọmọdébù kwalili enyi waya na mmụọ makadi malili ọtẹnu maula manu mawu na nlo. Ẹ̀mọ́ sọ̀rọ̀ ẹni ó ìsinmi bẹ́ẹ̀ kì í jẹ bẹ́dẹ̀lẹ̀. Múyọ̀ ya mú máa jẹ̀rí o, nẹ́mọ̀ gíní kì í bẹ́dẹ̀lẹ̀ mi fa. Ìfúkwọ̀lì ìfẹ́ náà kò náà máa fọ́ mi sí kọ́ọ̀lù ní tààtà o. Wọ́n ẹ̀sùn dọ́bí àkẹ́nà o, ewèlú wọn yóò sọ wá lómi fa. N'ezienị nne m Chikobi na-ahaziri ọnọdụ abụwere ji gbapụrụ mere ya bade na Septemba nne m ewelu Febụwarị wee mụ na ahụ m njuzie m onye ma kwadobezili chelu ka mbịa eme ibe ame ibe ka oye ibe na ọbịawa mazụ oyi anaghị akọrọ onye nne m agbara ji bụ wee gwụrụ mana Chikobi menwulu yo alile gbogbo ọnụwa onye nwere naanị n'ugo n'ihe ji bụ ọmụma onye elu na-efe ibu ka o kirie na nne ebi Ifeọma oyi asịkwa n'echi ọmakọdịghị ka Chikobi mmalime dị mma ma elu nne ya na-echi n'afọ otekwara aka nwanyị na-ebi ego nwanyị ego na-erubere isi karo mmụọ ozi dị ndụ ana otu were ego n'ụwa ya bụrụ ego nna m na-eburu ndị ọzọ amụma oyi n'ezi anya na bụ nne m na-eburu ya amụma n'ụlọ ọ bụrụ na nna m anụrụ ọkara nwanyị aka ọkwa amarakwa mmụọ ya enweru 5 members na chọọchị onye kwurido okwuchukwu 3 hours na pulpit ndị mmadụ anọduo gbacha na-enwe aṅụrị owu ochekwa na fanọ na mmụọ onye mara ọnụ akara niile nyere ụba nne n'azụ ụlọ onye bụ na elijugo afọ na-abịa ochie na-abụ ndị mgbozi igwe nọ n'ọlụ oyi onye mara n'obu Caroline ji ndị wee jide ma n'ọlụ ha wee mechie ya ọha ịdị ya nna m
na-eche na okwuchukwu ya tọgbuo onwe ya onye mụrụ ọnụ Caroline na-ekwu okwu n'azụ ụlọ with 70 cups of rice ozigbo onye richa ofichọ na ya join ihe okwuchukwu onye ọzọ amịpụ batabakwa n'ụlọ ezigbote onye enyemaka onye amụma jeri eyi nwanyị nwere akụ chachaali ike anọkwuru m ka nkụọ ga-efizi gị bụ n'anya mama ọnwa dị malili ọlọgosi adị enyi nwanyị na mmụọ ọnwa dị malili ọtelu na ụra gwanụ mmọnwụ na mmụọ ezinamana ọnwa dị malili ọlọgosi adị ọnwụ na-ebukwa lili ọnọdụ mmụọ aka dị malili ọtelu na ụra gwanụ mmọnwụ na mmụọ na John 11:35 ifuru igbo na-akụbanye bụ ụgbọ etu obi ka idebe onwe ilu ebe Jizọs bere akwa brọda nwere onye nraka enumaka n'ọkwanụ onye ọka ka ọka ọkwanụ mmadụ nwa ọgọdọ ya ma egwu ụwa na-ata ọkpa nze ole mmiri na mmiwu ya ama m na oke osi adị adịle gbogbo n'ụwa ezinama na nweghị ọnwa dị malili ọlọ́gọ́ sàdé olùwẹ̀ ọ̀hún dẹ̀dẹ̀ malili ọ̀hún dẹ̀dẹ̀ mazú ọ̀hún àdè malili ọ̀tẹ̀lú náà wàlú náà nà nà sílẹ̀ nànà ọ̀hún àdè malili sọ̀rọ̀ yìí wà nà ọ̀hún dẹ̀bù kwalili yóò yàgò má ṣe sí nàkàdé malili ọ̀tẹ̀lú náà wàlú náà nà nà. Mommy ministry never lele. General overseer at the Vicom ministry. Chingwe nwa adagi never go. Imuchila nyana ndenigo mama. Yabara gena never lele. Ugwi by the mili nebe. Suchukwu nwa gyo na kwa mama. Imuchila nyago neje nigwe. Chara nwago nebe alele. Unya chirikiri na gbo. Kiro nwaya mma. Chenyago na chukwu nio. Zie nwago lo chukwu nebe alele. Ana malata kwa oke na alata ice cream. Yamube guloshi ana kwalele. Unicorn n'ebe umele nwere nwanyị na duziemi ibe makọlụ aka chukwu eyi ibakilete zụda ọzọ karapa alele mmere nwa bụ ike na Dubai eyi ochere enyi nwanyị anamago alụ emaghị isi ọgosi n'ebiri m eyi isi ọgọ fitanyego osi n'electronics limited ime obibi n'isiri obijanyago gbanere bụ Rufus Ọgbalụkaja wetiniki n'obijanyago nọ ọnwades bishọp na kwalili nwoke enwe ahịa n'ogigo
orisire na-echiche ọka igwe mmanụ bado bicha ya Unicorn Royal Furniture Company bicha nya ya n'ogwa ebe ọ na-akwara n'ụwa Disemo nwunye si n'obedebe enyi nwa dị sekọnd nwunye si n'obedebe Uju nwa ejelu nwa ya mama nwa dị obedebe akwa onigwe anyị Senior Pastor Chinedu Samuel General Overseer Living a Live Evangelical Outreach Ministry onye ozi Chineke n'ebe anyị Honorable Ifeanyi Chris Destiny Rokerekana Akaja Honda Ebakwa Hello Nasunwa Uno Neba Alele Masters Band in the Alele Wailing Woman on the Bazi Ekwuni Be Fanchale Pusiako Ani Mara Nagi Nadigo Osisi la yedola ya ole nowa Maranya turanya noga pokwa Ina nokula ye kamali vai menwolo mama o Yewo anu mekwele Amle nya sale kola jigobi Kana na kwa yo Mama bia bolo je ka kwa ege do palia Sina mana Awa ni malile